My brother. Give me the way to Oman. Take you to Oman. Okay, and the agent na-eme ebe m bụ ụzọ wee gaje bụ Russia ka m bụ ụzọ wee gaa. My brother, if I go in your life, if you go to Russia, another last in corridor. Okay. Oh, you're going, call on your story. I'm here with you. Guys, double tap this life. Let's go. Call on your story. Anọ m Nigeria bongo that's so agent tell me say no one visa there and when connect him to that agent but my guy my managed man you understand I think na Russia bụ ezigbo obodo this and that was 2022 you understand pia ego ka nje ba Russia I think that year 2 million naira mgbakwa Russia pile na ọrụ dị na Russia nwekwa ọrụ dị na Russia onye ọbụla nọ na Russia na-ata ezigbo afọ that year Moi, live a life of big boy in Nigeria. Then now you're in Russia. Now you're fellow my Nigerian brother. It's an enemy in Russia. Not in fact, Russia got the Oman on myself. Russia got the Oman on my at least. Oman bo she can hear ban. That gente me go madi. Wait for agent. Kelly, ndi buy na in Oman. Mgbe Oman. Onye na-efu Oman just me ọ ka mma na anọ m Russia than anọ m Oman. Ọ ka mma na anọ m Russia than anọ m Oman. Ndị be na-ata afụ, ndị na-ata afụ obodo, ndị be na-atụ afụ n'obodo honestly. Ijego therapy. Then is your man, J Russia call. Is Russia your man? Russia now, it's in Russia, I'm Russia now. So due to the how things they there, what you understand? Now the same agent will run the thing. This is what I think Russia is bold. Or maybe we again. You understand? Or they cannot in click. Or they can make this thing in click. Or the agent cannot in WhatsApp group. Or how to make this thing in click. It's not what happen in Russia. Cannot go and manage my life. Russia took him Oman. No man cannot wait that phone. Can't concrete. Says it. Canta concrete. Thank you. Canta concrete. My brother from Colorado to Colorado. From Russia. We made we go Oman. You understand? It is all not Russia. At least Russia can more favorable. You understand? Oh, but don't mother mama. But at least I don't to go that fear. You understand? Due to pressure and again. Actually, patch your maple. When I talk this agent is you mail him Oman, Baga Oman. I cannot Oman 3 weeks. Mba flight, but I want Nigeria. You understand? Can I meet that agent? Instead, I'm not in Bunga. Now, nobody can money afu. Otaka agent today. I form agent. Work money afu. You understand? Work money afu. We back up on save work again. Try can make another money. For the Jim K city in Russia, I know Ufa. Ufa one of the coldest city na Russia, no Ufa. So after Ufa, nga Ikut. Ikut no close to Yakut. That one of the coldest place in Russia. You understand? Before nga Oman, Oman, but then Nigeria. From Nigeria, can't you be out there? But not be this Austria. You understand? After go my phone, the agent, after now we do for any agent. Njido for njido for any agent when I got na onye aba agent to na ngezi so we kubu that person because nda na-etinye one night na problem na happen this happen people they die for Oman. Forget all this thing we be say with the last year and the G and people they die now because I get the funds. Now why I survive them. What of people when don't get the funds? You understand that kind? You understand that kind of thing? What about people when don't get that funds? People just they suffer. You got for yourself. Seize their passport, huh? When we say they go seize your passport, you no go even work out again. I see even my all these Arab people they seize my passport. Now $1,000 I use bail myself out. $1,000. I give am time. I say my mom dey sick for Nigeria. I say I wan go Nigeria. Make I go see my mom. Na so I take escape, bar flight, Batawa Bongo.
Nti the agent ya bezen ka money afọ ka ifu ka no kata na why they run for me maybe you do come go and menu akwọ njire gon this country ka ifu na ka no kata you understand okwe abia I think na mbotom ga ejide onye agent no na no mu na eti onye agent ihe m ga-esokwu wee tie that person ihe because ndị a the wicked ndị a agent of darkness ndị a agent of darkness ndị need ime ihe ebere ọmụna so I come Europe ọta ka nche emekwa akwụkwọ Europe wee bịa ebe a at least ebe a nna manage my life ebe a nna manage my life at least my life is better than that Russia and Oman no you understand Russia will border with Finland yes but you no fit cross like that now you no go fit cross like that Iteki go medication. na-eteki n'ọgwụ na adịfe ọgwụ na-eteki ebe m na-aṅụ ọgwụ Iteki go because of medication. mental issue na m na-aṅụ ọgwụ na ọgwụ m na-aṅụ ebe a m na-aṅụ ọgwụ because of mental issue the stress mental trauma m na-enweta ọ na-abụ chete the thing obi amapụ m ebe ekutu because expend go m ego ego m kwesịrị iji bara onwe m uru na-expend ya ebe ndị agent nọ na-enye ya ndị agent ọ ga-abụ sometimes na your life like this now watch ya the thing akwa abịa na your life mbata afọ onye na-atụrụ ego na Oman ka ọ gịnị ebe ya na-emerụ m people dey live there ebe anyị dị imerụ ha ebere you understand sometimes ọkwa anyị nwa ka a ga-eblame this self because onwe gwagote si na ọ na-aṅụ n'ibe a na-enyebe palata onwe echi na ibe a na-agwa gị ada eri nri even common bread bụ $1 ọ na-afịa ahụ bread ọ ga-abụ for Nigeria common person ga-egotenwu bread ọ bụ dị half bread ịta ọ na-afịa ahụ because all these things agent ga-aghọgbu gị sị gị n'ọrụ dị na ịbatara ozugbo ibido ọrụ ozugbo nene m abatara m Europe na ife ọkara m dizi before m na-acha black ụta ite acha kịta my brother power. adịghị abatara m Europe kara adịtụrụ m mma Hey, my brother itakwala ezigbo awụwo. Okay, my brother, can you mean na it relax lo na Russia, it relax la na Oman. Kedu ihe mee na it relax lo? Ọrụ adịkwa n'ebe a nọkwa, na relax kwa n'ebe ọrụ adị nọ. Abịa n'ebe a ka mbekiriwe infrastructure, ka mbekiriwe ike ndị ọcha. Na relax kwa n'ebe a, ka mbe relax na mekwe ndị n'ebe a. Atị na ebe ụzọ aga, echi ebe a mgbafụta. Onye na relax ebe a emekwe, you understand? A ga-afụ ihe ndị fụ ya na afụ ihe ndị ibe m na-afụkwa ebe fụkwa ndị na-ebe ahụ 2 years ọbịa sọ ha n'ọba 2 years mba na mgbafụta gaa Oman dị nga nọ Oman 3 weeks esizie my passport ihe ndị ebe ele my passport $1K dollar 1 USD you understand before m bịawa this place nọ kịta Keki isi bata Austria. Isi through school ka VV ka work ka isi bata Austria. Through school ka isi bata ka agụchago m. Ịgụchago na. Enwezi m akwụkwọ kịta m na-ebizi my life. Inwego resident na Austria. Enwego resident ebe a na. Inwego resident na Austria. Enwego resident ebe a. Power. Red and white. My brother, he had therapy for 7 weeks. My brother. Thank you so much for coming. Thank you so much. Thank you. Oh, we went to you. Ego na ki ju eme school fees na Austria. Mgbe na abia, ego na ki ju eme school fees. School fees about the all the cheap. Just 750. 750 euro. 750 euro POF kwan. Proof of fund e kwan. POF yen na-eme POF bụ 30 million naira. 30 million then enwe bond deposit ka just POF. Just POF that go. Mba nke ekwe gị emecha everything ha wofukwu ya. Ewepukwu ya.
My brother, God have remembered you, God have blessed you, and God have remembered your family power. Power. Thank you so much. I really appreciate you. Thank you. Thank you. I love a I love traveler your like program. power. In our focus, we may travel. I wish now our people can be like this. Oh, but man, or like Ilya, or Kwan, or Uno William, or wa. But a Russia. They buy not our Russia, or one from Russia, not ye buy. But Austria, if we go see a museum, if we go see a church. This is what I call intentional travelers. Under can about transitional travelers, intentional travelers. Farman no una country enwelishi. Farman console with 300,000 a month. Family poor mentality. Father poor in their mind. I wish now this guy's stories I wish not get motivated a lot of people today. My brother, God bless you. Ibatobo they don't quo. Ibatobo don't they don't quo.